Hello, beautiful family. How are you all doing? Thank you so dearly for always tuning in. I really appreciate. Today, the first time you are coming across us, so you are hearing this voice for the first time. We still remain Progress News, and we give you all the latest updates. Remember, in this platform, we react to all videos, and your opinion is highly needed. So sit back, watch this video, and I'll be right back. Yes. Onye zara ikoro chibe echichi. Echiri m echichi. Onye na-echibe echichi. Echikwa m chifu. Mba, m zara ikoro. Abịa m nke chifu. Sorry. I didn't get what I want. So he said
okike anyị na-akpọkọ chukwu okike abịa n'ihi na agịghị onye mbụ agịghị onye ikpeazụ ijuru elu iji ụwa adịghị onye dịka ya mere ngwere gara ụkwụ osisi aka lakara ya anyị sịrị agakwana gara ụkwụ osisi aka lakara ya ụbọchị taa anyị nọ n'ezi Israel okwu Kanu onye kere ọla wiwe ọchịchọ gị na ọ ga-anọ ebe ahụ taa ma because of ikwulu ibe nwere onwe a nwa amadi ya na lọlọ ya lara ihe na-atọ nga ha agaghị buoro anyị obe n'ihi na obe ahụ mere ọ bụ ma Biafra abụghị agaghị ha n'ịbịa ọ ga-aga ịgbasa n'ihi na ọ dịghị onye mere otu ahụ obi adị ya mma ma ọ dị ikwu ya ma ọ dị ibi ọ dị gịnị na anyị na-adọ ihe anyị na-adọ ihe na-adịghị ndị dọbi ya anyị na-akpọ ebe tere ụwa ma dị ịbụ ọsọ nwere onwe bụrụ ihe anadịbeghị ndị nwere ya ọ bụla aka ji anya ejichi anyị ya bụrụ na nwere onwe ọtụtụ obodo kọntrị ga-enwere n'onwe ha aka ka ji Biafra na-ahaji anyị akpọ ala Afrịka ube n'ihi na mere mgbe a dịrị map ọkọchịchị etụọla n'ala Afrịka ukwu ala ibe n'ala Abia steeti anaghị akụ mbọ gosi ugwu ube aka agaghị akpọ ya ụkwụ o ji ga ka o ji ala anyị na-akpọ chukwu okike abịa ya bịa nụkwara olu anyị n'ụtụtụ ya nụrụ n'ehihie ya nụkwara anya ụbọchị anọ n'ime ụwa eke abụọ nkwọ orio adịghị kele agaghị dọtara anyị ha ọma adịghị kele agaghị kpọtara anyị ha ọma adịghị kele agaghị eketara anyị ha ọma Nnamdị Kanụ dịka e kwuruli ya ọwa ụbọchị elu ọwa ụbọchị ala ọ gaghị adị na 26 ya gaghị na 26 ụwa ọnwa ahụ kwana agaghị igbu anyị ndị ji ime mmụọ na eziokwu si ndị a niile irigidekwana ihe ego n'ihi na mgbe a na-akpọkpụ Kraịst ọwụwa ọchịchọ Judas sị ọ nọ n'ebe a nwa kamadi anaghị anọ n'ụzọ kamadi azọ ala ibe ka ọ mụ nọ n'ụlọ cheta ọgwa nwa ụnụ ọkpara nne ji ọkpara dị ike anyị na-asị aka agaghị ịkpa nwaanyị n'ụtụtụ ọgaghị bịa n'ehihie ọgaghị bịa n'anya otu a ka anyị nọkwara n'abalị ebe riri gị Israel okwu Kanu bịa lọrọ anyị makwara na oche ejiri amụ ọkụ oge eluigwe anyị otu ọbụla gochi ebe ọbụla gị n'ụlọ cheta bilioni oge akara aka bụ 86 ọ gaghị agafe anyị n'aha Chukwu okike abịa otu m ga-abụga zuru eze anyị eze ukwu ọ bụ ka m zuru ya ozi lee na ihe dịkwa akwa ọcha ọ bụrụ na akwa ọcha m iyi gosiri na mbụrụ na leji ebu na akwa ọcha o gosikwa na aka m dị ọcha ọ bụrụ na m ekpala izu igbu nwoke ma ọ bụrụ nwaanyị ọ bụrụ na m agaala njem ka a mekpọ nwoke ma ọ mekpọ nwaanyị ọ bụrụ na m atara na oru nwoke ma nwaanyị bụ na azakwa m ikpe ekpere ọ bụrụ na aka m dị ọcha ịbụ nwe isi dịrị ọcha obi m dị ọcha gbabulie m n'ike na ebube ihe ndị dị abụ ị na-ahụ ụzọ n'ihi na a napụrụ ọma n'ike anyị na gị na-akwụ mmụọ na-abụkwa na mmadụ onye ka m jiri si gị ngwa ọjọọ agbara isii onye ọ pụtara bụ na oge ezuola oge mkpegide nwere onwe ya ezuola gbabulienụ n'ike na ebube ya na ndị gị na ha so ụmụ nwaanyị ibe bụ niile ndị ị na-achị na ndị na-achị gị isi gị kpọrọ ha gaba Abuja unu ga-aga ebe ahụ tutu ọnụ ebi 26 ahụ na unu wee laa n'iyi ma buso ndị niile si na nwaanyị agaghị apụta agha ka anyị na-ebinye unu onye nụchi ụzọ site na ya onye si na ikpe ekpere ya ka o nwere onwe ya na ọ dịghị mma oge nri n'ihi na ndị dị mma n'ahụ ọnwụ ike sokwa ya ọnwụ mmiri bụkwa asidi n'afọ ya oge njem nwere onwe n'ihe ọbụla maka mmadụ ịsa ahụ njem nwere onwe mmadụ iri eribere iwu njem nwere onwe mmadụ ime ihe dị ya mma n'ahụ njem nwere onwe otu ihe n'ihe ndị anyị kpọrọ aha ma ihe ọbụla ọ ga-eme ka ahụ adịghị mma otu ihe akwụkwọ ya ọkụ otu ihe erimeri bụrụ onye ire ya anyị niile bụrụ ya ọnwụ ihe ọbụla ọ bụ ihe ọma o chetara n'onwe ya ọ ga-emere onwe ya ihe niile abụrụkwa ihe ọjọọ ihe ọjọọ ọ ga-abụ ihe ọjọọ na-eke ọ ga-abụ ihe ọjọọ n'orie ọ ga-abụ ihe ọjọọ n'afọ ọ ga-abụkwara na ha ihe ọjọọ na mkpọ ihe ọma iru ala anyị ewere ya
opposite the canal. Agunya, on a farm. Nobody out, and I want to see how night, I get a hand, I don't know how I got an idea. I will go to Menage.
That I agreed to become a state pastor, talking with politicians and all that, and rulers of communities. That when we did some of Christ, I was in the midst of royal highness. Preaching the gospel. That same God can take you from nobody to somebody. If only you were a generous man. If only you are free. I could remember a day I was going to church, no money in my pocket. I had only 150, and if you take me to church, but if you take me back. And God showed me a beggar. And said, release 15 naira to that beggar. I was about to give 15 naira, but my hands wants to release it, but my heart can't release it. So I was struggling until my spirit overcame my heart. And I gave that 15 naira. For me to cross artillery, my phone rang. Then it was Nokia 3310. As I picked it up, my story changed. Somebody's story here will change for good. Amen. I said somebody's story here will change for good. Amen. Don't think of how you are going to go. God will provide you. God will deliver you. We are not here. We just come here to break up this family. But rather, when the Lord comes here to be the family, we know that some people came here and they were blessed. You can't bless this family enough. The price Oyango is paying, money can't buy it. If you have billions, you can't buy it. If you come here and say, oh, in short, the family, I want to give you 20 billion now. And if I will be a member of this family, I'll tell you it's not enough. Oh, it's not enough. It's not enough. No, it's not enough. So please, wherever you are, whatever you think, I'm not saying that the money must be very big, but the heart must be very high. Hello? Let it come from your heart. It's the best. For a reason. And after now, you may know the reason why you are giving. And God will richly bless you. Someone. Praise the Lord. Praise the Lord. Yes, Pastor Stephen. Pastor Stephen, where are you? Okay. Is there any woman that is good in praise here? You are not in the house? Yes, Pastor Stephen. I will have taken your office. Hallelujah. Because I don't know this little place called the social. Come on.
idebube onye nwe m Chineke onye nwe m idebube Chineke idebube onye nwe m idebube Chineke ọma idebube onye nwe m idebube Chineke idebube onye nwe m idebube Chineke ọma idebube Chineke idebube onye nwe m idebube Chineke ọma idebube onye nwe m I pray that everyone that have brought even a dime to this basket, Lord King of glory, the heavens over them shall remain open. They shall be blessed in the fruit of their bodies. Amen. They shall be blessed in the fruit of their hands. Amen. In other words, their business shall prosper. Amen. Their handiwork shall prosper. Yes, whatever they lay their hand upon to do, you shall prove over it to go prosper. Yes, in the name of Jesus Christ. Yes, our Father and our God, is there anyone sick in the body? By the reason of these offerings, King of glory, let our suffering be terminated. Let our suffering be terminated. In the name of Jesus Christ. Is there anyone having any challenge of any sort? Is there any trouble on the face of anyone? Father, in the same manner that you give us victory on every side, you shall give such a one victory. You shall give such a one victory. Father, we pray for divine prosperity towards everyone present here. Let everyone, both those that do not have to give
but they have the heart to give. Father, I pray that you bless them. That when those who are coming for memorial service, they shall be the highest givers. In the name of Jesus Christ. Thank you, blessed Redeemer. For in Jesus Christ's most powerful name, we have prayed. All the offerings, Father, where it's going, it shall not be a cause, it shall be a blessing. It shall continue to multiply. It shall continue to increase. The spirit of the 5 loaves and 2 fishes shall come upon it. There shall be multiplication of this in the name of Jesus Christ. It shall be converted and translated to billions. In Jesus Christ's mighty name, we have prayed. Amen. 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 I want to acknowledge the presence of the Akwa Ibom people, the Ebo State people. If you are here, just say hi to the congregation here. Are you here? Akwa Ibom, are you here? You're welcome. You're very much welcome. I want to everybody appreciate and acknowledge the presence of the Umara Adam Maru. I saw them come. Can we appreciate them, please? I hope you don't mind. What's the name? I don't need to punish you. You're welcome. You're welcome. I cannot welcome you enough. I want to hand over to the President General. You will do the welcome to all of us. The President General. Thank you. Actually, you have very about all you have all and all women. So I think I make you know like ever. I never tell you. I you know my need to get in about to know like ever. More would I give it a lot. She didn't come to write the ever. You go the do right in Zona Haji. They will know. Welcome. I'm not going to thank you. We are 50% to the short speech by the Prince. Ise. Last 26th of this month, history will change. On 26th, I thought I didn't have the kind of happy. I said on 28th, now become not the root. While you were preaching, you said something. You talked about my tongue. And that is what is holding Nigeria down. It's no longer about confidence, it's about tongue. It's my tongue to grow. I'm going to go to the nation. And also, I told you something 3 weeks ago. He said, it's only if woman will Nigeria, I will have the best result. I'm very shocked to hear that. But I do know that come rain, come high water, freedom has happened. The kind of one said, I won't let you down when you let me down. Always. It's very confident. You told me to happen to give. The whole world is beginning to understand the truth. It's only the truth that has spoken. See, what is more confusing every day is that people find it difficult to understand what that person and language. You believe so much in superiority. Tell me the best of the women.
They are careful about him. But the time is now. I heard somebody in the meeting saying that the power of me today is the living figure of administration. And now the power was an asset. I don't listen to him. But the church is a person. Of course, God's time is the best. Remember the company? Like I said before. For coming to all my friends. I said you should do it first. Because when you do, there's more than us. I think I was in a musical club. So yeah. It was first my mother and then my dad. I had to come from here to Germany. Don't leave my sister. Don't leave my wife. There are people in the room. Traveling somewhere. There's the mortuary song of cops. I'm coming down to Nigeria. I refuse to open that door. I'm sorry to use my heart. I'm not sure. So I want to say back to you and your family and friends and all just you live here in peace without problem. Yes, sir. Get back home safely without problem. Yes, sir. Above all, I pray that you will care about me here. Bless us. Until Biafra comes. Yes, sir. Yes, sir. Hallelujah. Please, can we stand up in a minute? All of us stand up in a minute. Please, stand to your feet in a minute. We are running out of time. Stand to your feet in a minute. The prince just made a sparkling statement. 26th and 28th. We are going to pray that heaven will honor you. Are you with me? Are you with me? You want to see that man now? I have the people to say, heavens! Honor 26 and 28! Make it your prayer. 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 Heavens of heavens! Honor 26 and 28! Honor 26 and 28! Honor 26 and 28! In the name of Jesus Christ we pray. Upon this internal word that faileth not, we in accordance with one accord do here decree and declare that 26, 28, Mazi Nnamdi Kanu, whatever powers that be, both international, national, and whatever, they will let go. They will let go. Every power that stands to contradict this divine decree, we command, let the sun, let the stars, let the earth, let the moon, let the land, let every living organism and creature rise up to strike them. Therefore we decree, Psalm 26 and 28, freedom song will be sung. The moderator. Please, sir. I'm about to. No, sir. I will. Please, can you give me your name, princess? If you don't mind, I need you here. Princess Mama Biafra. Princess Mama Biafra. Princess Mama Biafra, please. We are behind time. Princess. Mama. We have better to See, I'm in the problem. That's the easy thing to do. It's not only your father. Lord, it's not only your father. I think I'm a something. So my wonderful family, that brings us to the end of this update. Do well to like the video, share, and subscribe. Thank you and
Bye-bye.